Akara, good afternoon. Ano ba naman? Naikitinda siya. Anak ko lang ang dalala. Awa puli wabiko. Ano zihin na abukro ni mende mo ba? Machi. Ime kro ni mende mo ko distre mo yi. Mam ga replace ya ni mende na. Ndum ga no no ba ga. O he mrem ji shebe msugba na agba na abia. Eshim side ebe umu ba. Shegbu eri putu ba. Sema abia bia le mi mwe. Biko. Onwe mmanya na akpọ black mask and blue mask ginger liquor. Black mask and blue mask ginger liquor. Nke na-eme ka nwoke pụta ya dị ka nwoke guzoro ote gị na-akpa agwa ahụghị ote gị gburu maka chukwu ọkụrọ n'ime ndụ ma anụ m ga-replace ugbu a nsogbu ga-adịrị m dịka ma m nwere mmanya ahụ ebe a ele ke pati ubila ka aha ge wonu ruma monga okwa na akpọ ruma Romeo monga rama ruma monga o ma aha ge wonu ni news from rama a radio ge mu iri nwe bata ahe ma webele be news shiri bia gifu para la ni ele pe ship ebi shiri pa black ma se blue na room ele pe ja ele ba manu ge ji no chamme kwa ya room kpọrọ hụrụ mụchi onye nwụcha na ahụ ma gị n'elu ebe ejere nga awụ o nwere ka eji akpọ odori iwu awụ ake awela gị agbakọgbuo ya gị nwụcha ya kpa gị eji kpa anọ ga gbọdọrọ ozi chọgwo nye gị ịhụkwa nne onwekwa na ka eji akpọ monkey tail ọdụ monkey ọdụ eme igbo gị ṅụọ ka ahụ ga-ekpechiri ka ahụ wa dọlele adọgị dọga lọ dem enu ihe mgbe gị enwekwa na keji akpọ washing and setting a na-ekwu a na-eme elu igbo ya wu a na-ekwu a na-eme gị ṅụ ha na chai mkpali akara ọkụ ndị mmanya ndị na-akpọ ụdụdụ ihe m chọrọ ndị na-akpọ dịbakwa na ọ bụghị ihe kọrọ m n'ime ahụ ihe m gwara gị ihe kọrọ m n'ime ahụ black mask ya na blue mask ginger liquor ha abụọ ihe kọrọ m na ha gị nye m ihe a sị nke ọzọ hụ it replaces the action in you ya ịṅụ ya otu a adịghị action nọ n'ime gị furu efu otu ya welalụ ahara gị otu gị were ndụ n'elu ndụ mmenụ ọ ga-awa ịṅụọ ya maka chukwu otu a na obodo anyị nọ na-agba ọgba aghara ebe niile kpụdigbo zọgbuo kpọgbuo gị ṅụcha ya otu chọrọ ike ka ụba nwere ike ịṅụ ya otu a gị ile ma asọrọ dịgide ndị ọchịchị nọ nga ahụ taa gị laa ha n'iyi gị rigo n'elu ọchịchị ọ mmanya ọ na-awụ ụmụazị esi m ebe hụ ebe ele ahịa n'ugwu Njaba saịdị isi oji ebe mere nne m na-eloga pụta wee bugbo ebe a na-eli mmadụ ụmụ okorobịa niile nọ nga ahụ ejicha ha mmanya ahụ n'aka ha na-awụlije gị elu ihu ebe blue mask na-arụ ọrụ ihu ebe black mask na-arụ ọrụ ha na-agajego ote maka chukwu mmanya blue mask na black mask ụlọ nwa aka biko a sị nwedị mmanya ị ga-agba mbọ nweta ya na ọ bụ ya bụ ihe m chọrọ bịa gịnị ka Imo eleke gị gbugbu nwa na-enyido nwekwanụ olu nwere kpanụ ndụ olu akara ọkụ ya bụ na ị nwere posta ure akwụkwọ mmanya na majụọ ya nga nwee ya na shade si m na inwe dị biko sasa posta ya ga-asị m nwaanyị ka ịtọ ọlụ o nwere ihe m kpọrọ isi abịara nga ọhụ nna m o nwere onye pa ahụ ịbịa nga o bịa kụmacha na m ya majụ m ya chi ịhụkwala m onye ji ere mme ya kwa ma mmiri afọ adị apa ala m ya bịa dị kuma na m ya nga ndị mmadụ nwere ike chọma ya agaghị ịhụ ya ya si m hara aha hụ manpawa ịkpọdo ya kpọrọ manpawa kemgbe nọ ngwa ekwu gị kpọrọ manpawa aha ya manpawa onye onye ahụ kpọrọ na m ya what would you hear lay blue mask ginger liquor nke black mask cafe room this one brings the action in you yeah it brings out the action in you yeah we get black mask then in blue mask ginger liquor this one also manpower hi organic guzoro ma Chineke and energy booster food digestion gị ṅụọ ya gị mgbe ndị anime ndị onye si ya nwere ọsa gị ṅụọ ya ote ndị na-agbago kpurukpurukpuru ya ka nga ndị sabatụ na-akụ bandị gị ṅụọ ha n'ote ya ṅụde nri riri ote meluo ya down gị emekwana gị energy gị na-eme ote gị na-ekelize gị o zuola kọbiga ị hụrụ mme agbara nkịchị adọkarala m akwụkwọ jem ime anya jee chọọ ya ahụhụ nna ọ pụtala akara ọka ịnọ n'azụ ụwa ị nọ n'azụ ụwa mmanya na juru ebe niile
Ghana the whole retailers ma Brigadian shop ebe na na-ere ndị mgbara ahịa na mmanya na-abaghị ma ihe ujulu ebe niile ebe ọ bụla ga-esite Lagos rute Nigeria niile ka ụwa sọtụrụ ji ha ahụ mmanya na-akpọ black mask otu mbe ajị gba otu ndị mmanụ isi ajị ya even gaa n'ụlọ ụka ahụcha ndị bụ eji inye onyinye ebi ya n'aka ote a na-agachike black mask agachike blue mask eji ha gị nyego amangụ mgbe niile anụ nọ na nwa nke bọtụlụ ote mmanya na ya wụ the best mmanya ọ ga-ahụ gị nwe ya ote akshọn nọ n'ime gị ya pụta oche gị ga-eburu gị sị m na inwe dị biko gara ime ahịa ga-asara m ya maka m ga-ahụ igbo anụ na mgboda fent ọra Imo akpọrọ ngogboro ole mme ga-emegaji ime ahịa chọhụ mme ahụhụ nna mbịaruo nga mkpa ha eji afọ obodo ọkwa m ga-eji afọ akwa ịmara na onye nwụ gadala aga gị ga-ahụ ya ndị moto gbukwe m maka chukwu gị ahụ mmanya n'ime ahịa moto ndị bụ moto na-ebu trọk na-ebugharị ịhụkwala m ji gaa ma eledere gị anya biko gaa ọsịsọ na o ji m ma eledere gị anya na shọpụ gị nụkwa gakwa ọsịsọ black mask ụnụ rụọ ọna esi ṅụrụ mgbe na ote m guzoro ya ka nwaanyị bịara nga afụfụ asọ ọnụ si ya nwedie i were black mask tejuo n'ezinu te ihe onye ara ụlọ mba nwedị mmanya na-akpọ black mask i werezie mask ị ga-azụta demara anyị ṅụọ gị were ekpuru n'ihu ime mekọp ndị mbutere ihe otete sakwa nwa gaa ahịa lota ma gaa stadia Chineke akwụọ m na nwa ọkụ blanga food dem black mask onye ike ihe ga-aṅa gata agbo ṅa agadam aṅa mme ọdọ na-awụdọ black mask ginger blue mask na black mask nye blue na black bụ ige na mie ka nnela nonsense eche m go ahịa ele ya ọrụ ahụ na hey akwa mmịọ hey akwa we hey akara ọka batago n'obodo nye oge mbata gị kịta ka ị mepere shop ọ dị imepe kios gị na-ere were akpụ budoju ebe niile ọnwa akpụ ka ị bịara black mask hey biko tinye m ọ bụ oche gị nye m ego m oke gịnị gwa nye m ego m adị m ready aga m enye gị chewa m ele ke blue mask ele ginger ele black ya kotebe nye m ị na-agachịrị chechere m enwenu ke m gị half dozen ọhịa m ga-eto nwa m ụda aṅụcha mkpụrụ ọnwụ ịhụ m ka m na-ebuli ihe obubu taa jiri n'ụmụ tekwuo ego m ọgwụgwụ ga-akwụ ụgwọ nye m kpọrọ otu katọn ka ị hụrụ iburu dị ya na kpọmkpọm ọ bụrụ m ya kpọmkpọm eji m ego ole je ahịa ole ka m chere gụọ ya agụọ biko gụọ ya agụọ 4 6 8 ngwafere atọ mezore m 12 biko mezore m ngụgba nkecha ndị enyi m nwoke otu onye otu mkpọ otu onye otu mkpọ otu onye otu mkpọ onye nweta ya n'abalị a ihe ọrụ ọ ga-arụ ọrụ ezinụlọ ya rụcha ọrụ ezinụlọ n'abalị onye ọbụ ya na ya na-abụ ga-ekwe good morning machi nye gị ego hey akara ọkụ kịta ka ị bịara chekie ya biko adịke from mecha m enye ha ịgbalị ala ọ fọrọ afọ ndị ọzọ m enyekwara ya ịgbalị ala ihe awụ ihe na-akpọ blue mask liquor ihe anyị ga-aṅụ ya taa awụ ṅa say it ṅa ayi blue mask liquor onye nwoke niile aga m enye ha otu onye otu mkpọ ha ga-aṅụzi ya obodo unu ga-anụ ịwa ma agaga ka ya ndị enyi m nụkwa mmecha m bịacha akwala m ego mmike ego m aga m abịa ị na-ahụrụkwa mmiri na gị agaga ahịa aga m ere mmanụ ha ọzọ ọ na-aga m ere mmanụ blue mask blue mask liquor ọ nwụrụ ya nwụrụ dị nne m ọ dị kparakpa azụ gị ruola gaa nwụkọgbuo nwa abụọ ṅụọ ya ọwụ ashọn ewo akara ọkụ nye m ozugbo ọ nye maka m chọgara ya ka ị chọrọ nye m eji m ya ọrụ nyego m ofu nye m tebụl aka Chineke akara ọkụ ọkpa ka ị jiri gbuo igbu dị n'ozu aha isi
Akara ku. Where kwa na ego mo? Owu kwa gido de me charge no. Igi nye me yezu me ego. Akara. Ona la sama aje. Wala. Chikwano. Wedoba. Serele ya no. 200. Goli. 400. 400. Serele. Ezo ya 500. Maje wo no. Yo me ko mi. Elegi ape ko na nwishi dada. E ko na nwishi dada. Genye hu me go mi hu na be e pa. Ala neke de ga pipi ga janya. Aga ma afọ gị pa afọ.